Yes. Anambra State government palliative program. The solution is here. Okay. Yes. Nwoke ọma ya ekene gị. Deje nwanne mmadụ. Biko wakena ya afa gị. Afa m bụ Nze Azubike Ezechukwu, President General nke Ekwulọbịa Town Union. Dịka anyị si wefu n'ụtụ a akpa kwulu akpa rice bụ ife apakịchala ebe a. Biko kọwa kenela anyị ife na-eme n'ụtụ a. Ife na-eme n'ụtụtụ a bụ mmesoma nke nwanne anyị nwoke bụ Gọvanọ Charles Chukwuma Soludo. Rice o bute ka ebunye ndị ụwa. Oge nwoke ọma ị na-akọwa maka ifeọma nwanne anyị nwoke bụ Gọvanọ Soludo na-eme. Kọwa kenela anyị ọfụma. Yes, ihe na-eme na obi ụmụchi tata bụ rice nke nwanne anyị nwoke bụ Gọvanọ Charles Chukwuma Soludo butere ka ebunye ndị ụwa na-atụ n'ọnụ nke ọ kpọrọ palliative ndị ụwa na-atụ ya ka anyị na-eke today. And nke dị ebe a ọ nke Ekwulọbịa niile dị ebe a? Nke dị ebe a bụ nke ndị Ward 1 Ekwulọbịa. Totally about 770 bags for Ward 1 Ekwulọbịa only. Kedu villages ndị dị na Ward 1? Villages dị na Ward 1 bụ 6 villages. Ụmụchiana, Ụmụchi, Ogbo, Nkono, Ihuọkpara, and Abokume. All have make up Ward 1 Ekwulọbịa, 6 villages. Kedu ife ị nwere ịgwa Gọvanọ Soludo bụ onye na-achị Anambra State? Ihe anyị ga-agwa ya bụ ihe anyị na-agwabu ya agwabu, ya jide ka o ji. Ọchịrị mma ga-achịrịrị ọzọ na mbọ ọ na-agba na ngalaba dị iche iche. Ọ bụrụ sọsọ na palliative ma ịlụzi ihe, ịlụ ụzọ and all that. Ọ na-eme ọfụma. Anyị ekene gị n'ụdị pụrụ iche. Kedu ife ị nwere ịgwa ndị Anambra State? Ife nwere ịgwa ndị Anambra State bụ na onye ha wepụtara na-achị ha bụ onye na-eme ọfụma. Ihe ọ na-edebe inye ya nkwado. Onye jele mbụ ga-eje abụọ. Anyị ekene gị n'ụdị pụrụ iche. Deje, ya gazie. Nwaanyị ọma ya ekene gị. Kene dere ego. Biko gwakena ya afa gị. Afa m Honorable Mrs. Nonye Mmadụ bụ ugwu. Council Ekwulọbịa Ward 1. Gwakena ife na-eme ebe a n'ụtụ a dịka anyị fụrụ akpakwulu akpa rice a na-ebugharị. Nna ihe na-emekwa n'ụwa rice gọvanọ anyị wetara anyị ka e wee nye ndị ụwa na-atụ n'ọnụ. Ọkwanye aka anyị na-eke na wọdụ anyị wụ Ekwulọbịa Ward 1. Ya ka anyị na-eme. Kedu ife ị nwere ịgwa gọvanọ anyị bụ onye wetara? Anyị na-ekene gọvanọ anyị si ya jide ka o ji. Ya jide ka o ji n'ihe ọ na-eme. Ọ na-alụbu ọrụ alụ wee na-alụkwa nke a. Chineke ka anyị na-asị ya gọziela anyị ya n'ihe ọma ọ na-eme na Anambra Steeti. Icheta ndị ụwa na-atụ n'ọnụ n'ụbọchị taa. Anyị si ya jide ka o ji. Omeka. Kedu ife ị nwezi ịgwa ndị Ekwulọbịa Ward 1? Ana m agwa ndị Ekwulọbịa Ward 1 ha afụna n'ihe gọvanọ anyị melụ n'ọkwa n'inye ya nkwado ka anyị nọzi ihe ndị o bukọtachala ka anyị nye ndị ụwa na-atụ n'ọnụ. So ihe na-agwa ndị Ward 1 ka anyị nye gọvanọ anyị nkwado n'ọrụ ya. Ọ ya ihe na-agwa ha maka anyị fụrụ ihe ọ na-eme. Onye ọbụla fụrụ ya n'anya na-aghọta. So ọ ya ka m na-agwa ndị Ward 1 ka anyị nye ya nkwado. Anyị ekene gị n'ụdị pụrụ iche. Thank you very much. Nna daalụ. Afọ ahụ Anambra Azubike, Honorable. Dịka anyị si wee fụ, kedu ọnọdụ inwelu na Ekwulọbịa? Mụ a Ward 1 Chairman Ekwulọbịa. Okay, Apụga Ward 1 Chairman. Apụga Ward 1 Chairman. Kedu ife na-aga ebe a n'ụtụ a? Anyị na-eke agba ahịa nwa Mgbafọ. Ịmago Mgbafọ ahụ etiri ya mere ka ụmụ ogbenye na-eriju afọ. Ọ sị ka anyị nye ha ihe anyị eji wee gbarụ ha Krismas. Ya ka anyị butere ka akwụkwọ nna o ruru ebe ọbụla ọ chọrọ ka onye ọbụla ka o ruo dịka isi hụ kịta. A na-eke village by village. Each village chairman nọ here ka o buru nke ya nakwuozie ndị bịa.
Kedu ife ị nwere ịgwa ọchịagha na-achị Anambra steeti bụ Prọfesọ Charles Soludo? ahịa afụgo n'aka ọrụ ya ma na okwu ọma enweghị ụsa onye sizigwe na ọ ya emekarị ya ọkwụ na line ka ndị Anambra kpọọ rizọt okwu ọma enweghị ụsa 400 and something kilometers of road within 2 years a na-eke nri na-eke ihe ndị ọzọ si gbadata na Ekwulọbịa ka anyị gosi ha ka esi eme General Hospital be anyị etiri mmọnwụ kedụzi ihe ọzọ a chọrọ onye si na ọ ya emekarị ọkwụ na line ka Anambra kpọọ rizọt. Anyị ekene gị n'ụdị pụrụ iche. Thank you. Ọ dị palliative gọvanọ Anambra steeti nyelụ communities niile nọ na Anambra steeti nke anyị na-afụ oge dị ugbu a bụ nke Ekwulọbịa ward 1 maka na Ekwulọbịa nwere wọdụ dị iche iche mana nke a bụ nke Ekwulọbịa ward 1. Ana m ahazigasị ya one ndị ọbụla ọ ga-esi ilu ndị o kwesịrị ilu aka na one o sikwa wee kwesị ekwesị. Wee na-ekene gọvanọ Anambra steeti n'ụdị pụrụ iche maka icheta ndị ogbenye ndị onwe ọka ọha n'oge a na-akwado mmemme Krismas ma bụrụkwuzi oge enwelụ ọtụtụ economic challenges. So wee na-asị ya jisi ike n'ọrụ ọma ya jisi ike na mbọ ọ na-agba ịfụ na ọ dịrị steeti ya mma na ife mfiahụ adịghị ọka nkụ ọkachasị n'ebe ndị ọnụ elu ha n'okwu dị.